biko ana m ekele onye ukwu na-ekele onye nta ana m ekele ndị nze na-ekele ndị ọzọ ana m ekele ndị chiri echi n'ala Igbo ana m ekele ma ndị dibịa na-agba aja ma ndị na-agba afa ana m ekele ndị dibịa mgbọrọgwụ ma mba akwụkwọ Oji Ofo si onye chiri ya zere mma biko ahụ m nkwa Chukwu ji agba a na-akpọ m Oji Ofo m onye olu okoro nke dị na Ụmụahịa n'obodo nke Chineke n'ugwu bekee. I'm from Olokoro in Umuahia South local government area of Abia State. Awụ m ezigbo onye Igbo ọ ga-adịrị Igbo na mma. Taa bụ nkwa isi kpọkọtara Igbo ihe ọma kpọpụ uchu kpọpụ ekwuru kpọpụ anyị ukwu ọfa anyị na-agwakwa ụbọchị bụ ka nrọ anyị tinyere ka nke ọjọọ so nrọla ihe anyị ga na-ahụ ụbọchị m nke anyị geri nke giri anyị ga-anya anya ọpa nsị na-aja aka anyị adịghị isi kote evulevu gị gba onye ọbụla si ndụ anyị na-eke ndị ha na-eke onye si ndụ anyị na orie ndị ha na orie onye si ndụ anyị na-afọ ndị ha na-afọ onye si ndụ anyị na nkwọ ndị ha na nkwọ anyị si eke kere ọbachi dị elu ma ndị Igbo nọ n'ụlọ ma ndị nọ na mbụ ihe dị n'anya na mma biko na-etufughị oge o nwere ihe m sị ka anyị kụziere ndị Igbo amamihe wee oke ọhịa ọ na-abata abata o bichaghịla mmadụ mgbe ụfọdụ okpu mgbulisi a na-akpọ ya okpu agụ ihe anyị chịkọwa okpu a n'ụbọchị nke taa a na-akpọ ya okpu agụ okpu a dịka m si nụ na nkọwa ologojiri o jiri dị nke ndị Igbo anụ m na okpu atọ okpu red nke a na-akpọ red cap chief na ndị red cap ndị ala oyi Igbo na nke atọ ha dịka m si nụ ọ bụrụ na ọwa eziokwu ma ọwachi tinye ya n'ihe ntụnye gị maka ịsa ya dịka nwata nwụ akọrọ m na okpu akpụ n'isi ugbu a dịka nwata nwụ na nke a na-acha ka mgbapụ ya ọsọ n'oge adịghị nke a na-acha white uludo dị nke red maka na igbe hile mba na-ele anyị unu egbuole mmadụ na nke black bụkwa na mmadụ anwụọna otu ọ dịkwa idosa ya ebe o nwere ihe ọ pụtara gị edosa ya ebe a o nwere ihe ọ pụtara ọ nọ n'ebe o nwere ihe ọ pụtara ọ nọ n'ebe o nwere ihe ọ pụtara ihe gwere ekwu wee ikpuru ya ga-ekpu ume ya dịka onye Igbo ihe anyị na-emewu ka anyị mụta ihe gbekwe na-akọ ihe ndị dị otu awụ na ana m ajụ ajụjụ gbasara m anaghị m evu akụkọ onye Rome n'isi ana m evu akụkọ onye England n'isi ana m evu akụkọ onye Britain nke a dịrị ha nke a akụkọ m ọ dị m mkpa ọ ga-adịrị Igbo la mma biko o nwere n'otu onye iche a bịara na nke ya mgbe ọbụla ị na-ele ihe onyonyo m gaa nụ mgbe m na-ekele ndị dibịa mana agwaghị na otu onye dibịa sị m na ọbụla akpọta nwaanyị na-anọghị na di nwere ihe mberede ma ọwa ahụ adịghị ya kama ọ ga-ahapụ ya ka ọ nwụọ na ya bụ nwa ahụ lụọ ya ọ bụ onye agwara m ya ọ bụ onye ife ọ ga-adịrị ya mma ichie biko kọwatụrụ ndị Igbo onye ewu ịkọwatụrụ Igbo onye ewu biko Igbo mma mma nke a Igbo nnukwu mma mmanụ ọmụaza aha m Dr. Okpu Agụ nke mbụ n'ala Ọhafịa n'ọkọ na-akụ ibe mbikwa n'ụwa Ụmụahịa na Amaba ibute Ụmụahịa ebe mbi ọ ga-adịrị Igbo la mma biko ichie tupu anyị aga n'iru aga m achọ site n'ụbọchị nke taa maka na ekere ọrụ eke nke Chukwu ji chọọ gị maka mụ a wee kwuru ekwuru ọ dị m kwuo ya bụ Igbo la Chineke dị n'omenala la Chineke ahụ ọ bịara n'ala Igbo o nwere mmanya m na-aṅụtu ọ na-adị m mma nke akwanụ m nke m wetara ebe m na-abịa na nke oke enyi m ka o were na-elegide ndị ọbịa ya ọbịa ịbịa gị were ya ka oyi ọchị nke a nke anyị ga-emetụ maka na ihe ọma dị ya n'ime mana dịka anyị na-akọwa na-aga achọrọ m ka ịkọwatụrụ ndị Igbo edosa ya ebe a ebe a ebe a na ebe a na nke olu ihe ọ pụtara ka anyị wee na-aga n'iru mma mma Igbo mma mma ka Igbo nnukwu ya gaziere gị nna ọma mgbe ọ gburu agwa m aka na-ekwu o nwere ọtụtụ ihe ndị Igbo anyị na-amaghị ọ dị ka ndị Igbo ọnụ anyị anọrọ omenala nke ndị ọcha ịbịa mebie nke anyị nwa dị adị tupu nke ha abịa Chineke agaghị ekwe uche onye na-amaghị asị nwa kwu nna ya okwu aka amụọ nwa ya nọrọ ya hụ nna ya ya mụta ihe n'aka nna ya ọ ga-asị na o kwuru nna ị ga-akọwali ajụọ gị ajụjụ ị ga-asalisi nna gị kwuru weta mmụọ gị nna gị nwụọ ajụọ gị gịnị ka nna gị mere ọ ga-adịghị ikwu ya ọrawa gị ahụ maka gị na onwe gị ihe mụtara n'aka nna gị eziokwu dị anyị nwa kwuru nna mụ kwuru nna so nna m too mụta ihe n'aka nna m ejọọ masị nwanna m kwuru bụ nwa gị ga-asị na onye kwuru maka gịnị ịhụgo nna gị ma ọ iso gị nna gị onwe ihe nna gị ma bụ nke ịma ajụọ gị ga-ekwu nke onye ọcha maka gị ọ nke ịma ọ nke hụrụ n'akwụkwọ ịhụkwanụgo n'anya a gwara gị agwa na ọ dị ụta eziokwu dị n'ime onye ọcha na-ehụ na ịmaghị otu o si mee o nwere ihe ndị Igbo anyị ọtụtụ ndị Igbo na-anaghị aghọta okpu a nwa mgbe a na-akpọ okpu agụ nna anyị onwe ihe na-ekwu biko welitetu olu n'Igbo la n'olu gị okpu agụ a na o nwere ụfọdụ na-amaghị ihe ọ pụtara ọtụtụ amaghị ihe ọ pụtara
Okpu Agụ a na-ekwu onye ọbụla na-eme okpuru ya otu ọbụla si sọọ ya. O nwere onye chiri echichi onye ma omenala Igbo ọfụma ma otu esi ekpu okpu onwe otu igwere kpuru ya onye nke ọhụgụ ya ọgbawa ọsọ maka gịnị ọ ma ihe otu isi kpuru ya onwe ihe ọ pụtara wichikwa mana onwe gị kpu ya na-emeghị ihe ọ pụtara. Okpu a na mgbe ichie ọ na-awụ nwoke kpuru ya nwoke mara onwe ya ikpuru ya kpuru okpu ya na-aga n'ụzọ mgbe omenala iwu omenala ọwụ okpu onye ọbụla na Jos ọnọkọta ya okpuru ọkwanụgo okpu onye ọbụla na-awụ ịnọkọta gị ekpuru otu ọbụla sọrọ gị bifo gị ekpuru ya dose ya ụta dose ya n'ihu ụta kwụ ị gaala mba ị gara agha gaa lụọ ọgụ gị lụọ ọgụ gị gburu isi lọta mgbe ị ka na-aga aga ihe edosa ya ụta n'azụ gị obi adịghị mma iwe dị gị ga-agawa ga-aga gị lụọ gị merie gị gburu isi lọta imeriela n'ọgba aha gị lọtawa gị edosa ya ụta idosara ya wee ahụ ala gị onye ọbụla wụ onye ugwu na onwụgwụ ma onye vileji ma okenye gị nwụgwụ gị ọmara anya na ịlọtara na imere achieve ihe anyị ji maka ya ga inwetara ihe iji maka ya ga gị na-agakwa n'okeshọn ma wee enwe mmemme akpọtụrụ gị eji iji obi ụtọ gị na-aga ya iji obi aṅụrị gị na-aga ya obi dị gị mma gị na-aga ya onwe ihe ọbụla ibu n'obi ị na-aga ya fọ nke ọma fụ udo na ọṅụ ga-edosi ya n'aka nri gị. Ụfọdụ ndị a na-aghọtacha ma aka nri gị wụ n'ike nga ma aka ekpe wụ n'ibita ọ kakwa hụ ofu ihe ọ ebe ọbụla ọ masịrị onye ọbụla ya odosi onwe ndị na-aka edosi n'aka ekpe nke akwa udo na ọṅụ ahụ ọ ibita nwe ndị na-edosi n'aka nri ọ ka ofu ihe ahụ. Otu ugbu a na ụfọdụ onye ọbụla na-edosi ebe ọbụla ị ga-ahụ onye ọbụla ya odosi ya n'azụ ga-ahụ onye ọbụla ịhụ ya odosi ya n'azụ ma ndị na-edosi n'ihu ma ndị onwe ya ma meaning of ihe nke ihe ọ pụtara onwe ya ma ihe afọ nke ọ pụtara nke aka nri onwe ya ihe ọ pụtara keke igbo onye ọbụla na-edosi otu dị ya mma. Nna anyị ukwu biko ọ ga-adịrị gị la mma mmiri a ga-afaghịla eze iwe onye ife a sị gị la ihe dịka ya ga-akọ m maka ọnwụ na ndị dịka ya adịghị o nwere ike otu esi kọrọ m maka na o nwere ofu egwu ndị Chiizm na-agụ ndị Godian religion egwu ahụ sị gịnị ọ sị na ndị na-ekweghị ekwe ga-ekwe ndị kwere ekwe ha kwesị ike na omenala Igbo ga-adị ndị na-ekweghị ekwe ga-ekwe ndị kwere ekwe kwesie n'ike na omenala nna ha ndị na-ekweghị ekwe ha gị Godian religion n'ozuzu ebe ọbụla na-anọ ọ ga-adịrị na mma o ndị ife biko ọ bụ unu bụ ndị nzukọrọ ọnụ dịka ụmụnna sị na omenala Igbo agaala n'ihe ndị nna anyị hapụrụ anyị Chineke nyere ha n'okike na ọ kakwana nke nwa bekee yi wetara mma ọnwụ nụnwa na-agwa ndị obodo onye a si n'ime ya na obodo m si n'ime ya awụ anyị nwa ndị ekpechiri sị mba na anyị wekpewele Chineke tutu ndị ọcha abịa anyị elekwenụ ndị wesị anyị na ha wetara anyị Chineke na-ahụ na ndụ anyị ka nke ha mma gbacha onwe gị eziokwu ndụ anyị na-ebi na nke ndị nna nna anyị ole bụ a na-ekwu eziokwu karịa gwekwana onwe gị eziokwu gị wawe onye Igbo ndị nna nna anyị ji omenala kpere Chineke lee n'afọ ole ha nọrọ anyị nwa ndị esokwenụ omenala ndị ọcha kpere Chineke anyị na-afọ ole ala anyị nọ n'elu ya nwere ihe ọ na-asọ o nwere ugwu o nwere ọdịnala o nwere ntọala o nwere ọdịbendị Igbo bikonu ka anyị titụwa anya n'ihe gbasara anyị akụkọ m dị m mkpa the highest knowledge on earth will self knowledge ị ga-amata onwe gị tupu gị amata ebe ị na-aga ihe wee dịrị Igbo na mma